Igbo ndị ọma na-ekelekwa m unu. Awụchikwala m ọzọ n'ụbọchị nke taa. Ana m asị ihe ọma mere onye ya mekwara ibe ya. Ọ bịara bụ onye abịagbule ya bụ ọ ga-alaka nkugbu azụ hapụ ịpụ ya. Ekwe m isiokwu nke mara ihe webe n'ụbọchị nke taa. Gịnị bụ isiokwu nji bịa? Mgbaghara. Mgbaghara. Ịtụgharị ya n'olu ndị iti, ọ bụzie forgiveness. Forgiveness. Echefukwana echefu, ya nwere ka eji chefuo ya na ihe a na ugbu a bụ oge amara. Oge amara. Ịtụgharị ya ọ bụ season of grace. Season of grace. Ọ ya bụ mmehie anyị nọ na ugbu a n'isi mbido TV. Onye na-eweta uru ya bụ nwaafọ Igbo. Nwaafọ Igbo ṅụjuru mmiri ara ndị ya afọ. Ọmụnwa MC The Baptist Obiachụ. Anyị ga-eleba anya ihe gbasara mgbaghara. Ihe mgbaghara ga-eme na ndụ gị. Ihe ọ ga-eme n'ebe ị na-azụ ahịa, ebe ị na-arụ ọrụ, ebe ị na-amụ ọrụ, ebe ị na-akụzi ọrụ. Uru na ọghọm dị na mgbaghara. Ihe ndị a ka anyị gbasatara ụkwụ lebachara anya n'ụbọchị nke taa. Gịnị bụ mgbaghara? Ajụjụ. Gịnị bụ mgbaghara? Ị nwere ike ịkọwa mgbaghara n'ụzọ nke a maọbụ n'ụzọ nke ọzọ, maka nkọwa ya n'ụzọ nke mụnwa na n'ụzọ kwesịghị ezi kọwaa ya mana uche onye adịghị njọ. Ọkwa mba na-achị n'olu n'olu ma akwa ụkwara mee gịnị ọ bụrụ otu. Mgbaghara bụ mgbe mmadụ kpachara anya mee gị ihe ime anya ka ị mara ihe o mere. Ime anya ka ọ mara ihe o mere. Nke a bụkwa mgbaghara. Mgbaghara bụkwa mgbe mmadụ bịara mee gị ihe na-amaghị ama ma ọ bụ ọ mara amara mee gị mechara ihe ọ gịsị gị nna biko iwe ewela gị. Ọ kwere eziokwu na akpatara ma mee gị ihe a mere gị biko iwe ewela gị. Iwe mee gị isi ya nsogbu adịrọ ka agbụgbọ nsị aja riwe ero. Nsogbu adịrọ. Pụtara m na-ekwu ịgbakpọ nsị aja na-eri erowu na iru ebe ero furu nshi nọrọ ebe ahụ eme gịnị ịgbakpọje nsị aja ifuru ero ego eme gịnị jee rie. Isi ya nna eweli iwe nsogbu adịghọ ka ha fụ ihe ebe na-anyasụ ka ọ mee gịnị ka ọ bụrụ anwụnta. Maka ọkụkọ bụ sham vụọ sọchasị nke gara aga na nke megịnị nke dị n'ihu ka onye ka ha na-akpọ mgbaghara. Mgbaghara awụghị mgbe isi mmadụ nsogbu adịghọ ije detuo ya ofu ebe si eze gwara nsị gị nsogbu adịghọ mana m ga-egosi gị na mgbochi dị otu a na ime ihe dị otu a. Maka akwụkwọ nsọ kwuru na onwe onye mmehie ga-ala na anaghị anara ntaramahụhụ ya. Nna iwe akwụkwọ nsọ ya nwụ na-esi ka edebe akwụkwọ nsọ ugbu a. Ọ nwere ụfọdụ ihe dị n'akwụkwọ nsọ agaghị abakwara akwụkwọ nsọ. Nke ụfọdụ ihe adị n'akwụkwọ nsọ a ga-etinye n'akwụkwọ nsọ ma a sị ka erie ya ugbu a. Ọ nwere ụfọdụ ihe ga-eme ị gaa na-ekwu oturu mmadụ akwụkwọ nsọ ikwu oturu mmadụ ezi omume. Akwụkwọ nsọ si na onwe emeghe gaala na-enweghị ntaramahụhụ ya. Ya kwanụ mgbe ahụ ijiri mee mmadụ ihe ọjọọ ma ọ bụ izuru ego mmadụ maka o mee ka e mere mgbe ahụ ya tụtara egbe gbaa n'isi gbawa gị nwụọ. Ị gaghị enwe ohere ịbụ onye ụkọchukwu a ịbụ n'ụbọchị nke taa. Aza ga-awụ mba. Maka o nwere mbọsị m gara ụka ofu onye ụkọchukwu n'elu pulpit na-asị ya nwụ na Chineke gbaghara ya na ihe o nwere ihe ndị o mere. Aga m akpọ ihe ndị aha ma tupu m akpọ ihe ndị ahụ o mere aha anyị ga-aga gbara obere egwu. Anyị gbara obere egwu ji ya mgbe ebidokwa ebe m kwụsịrị. Anyị ga-agbara egwu nke anyị ga-agbara afọ egwu bụ ka a na-akpọ odogwu. Onye kọpụtara afọ egwu a bụ nwanne anyị nwoke a na-akpọ Samson ya na Chioma Jizọs
ọha abụọ gbakọrọ ọnụ wee kụọ egwu a ịma na egwu mmadụ abụọ akụrụ ọ ga-adị mma ọgbụgba biko soro m ka anyị gba echefukwara dịka ị na-agba egwu a na ihe a bụ oge amara n'isi mbido TV ma nwanne oke bụkwa MC The Baptist anyị ga-agba